Abuche, Enimle, Abu Batambada will Amasa, never Mamma, Anaga Muri, Mangaya, one day, Asime Gadeba Muri, Halala, every will lay. OLULU di na nwunye n'ala ngwa ọ bụ mmadụ ka ibe bụ dịka ụtọ ntị gị n'ala mepee anya gị mara mgbe ị ga-elu di ma ọ bụrụ na elubeghị gị mee ya ene ngwa wee ọ bụghị ịgba nkwụ ndị ngwa ejighị agba nkwụ anyị ejighị aṅụ nkwụ na ahụbeghị onye gara n'elu nkwụ si na gara ịkụ nkwụ anyị nje eme ọlụlụ di na nwunye ine ngwa wee Nyoma ama mwana labia kamasia kage buna ni nyoma nyoma kule yebo mbaye nyoma na we nyoma adwela sana oto abodo ndura holo wanye mo duplicate original species people in the social scenes abotono obi otoke ni anya gadina Dekani, una kotana, botode, anya kaba. Oni lo tseji no kwa wo ahare ko prayo no. Oni ndeka. Ndio na bani ya ni kwanya. Mo na ta na ya ho, akoko ya la changa ile ba. Dolia. Osa no ya ba ndo ba na ko bo. Obi na nwa Dolia se no de miano. No buka ya ngama ni anya se tegari wa ngam. Ai ni de garota ga ha he. Ana bari ko na bia ho ma chile ko zenna. Aha embu ukoji. Si ake ebu ko. Ya mbo ni se onye mo kama ka nwani kenna. Ai nwani maka rowa. Onye ka ni maka gwa mo bunna. Abuna na hotura ka basa ya hello. Anya jadila, anya se, nukruma, nukrochi, lopin nawam, ngema pesite, awaje, dunia, setan, manga mobilizi, anya hukuna nende, akwala mapindenya, tika ndio wani ngana kwa hii. Mazi ilikuwa na jala asana lava kuzona rozo huku jide marama anukana mbonoka kema namnase wabo mwa awon wo ko bi na gare wabo mwa Up to one, bega ngeluki. aga no ekono mwa mana ya toa lanya aya jokani ya mogani ni dinna ya kwetala aga ni elaria ewo Ndewo. Enwere m n'oge mbịara aka. Nwoke okere ji ilu daa ka ụka. Arịrị nkọta isi ihe ọ dị ka. Mgbe ọ bịakwara bịa na ugbo obodo abịa sara ya otu. Tupu ndị ndị a sị na ịra aga Ugochi nwa. Ị ga-eji ndị na-adị na ndị obe abụọ adị ga-edu nwaanyị ka ndị fim na-eji alụ.
ọdụm na-abụ ego alụcha abịa jụọ ego jụọ ọnụ were eji ma ọma ndị ebe abụ tupu anyị akpọgbu ụkọ nwa nwaanyị ọma ma ọhịa m si lọta ihe edozi n'olu mgbe oyi akpọla m n'olu emeela ezi nwaanyị mmadụ ọnọchi Ka mere ga-akpọ aha nna m. Ọ nwere ibe ekwe ka m maọbụ ibe na-azake m. Ọ ga-akpọ ọnwụọ. maazị ibe Ịmara mma nwaanyị mbụ. ịlụ n'ahịa nwaanyị ọma m kwuru asị na mma ajụọ ndụkụkwanụ ndị ebe ole N'idile mgbu. Anyị bụ ndị Igbo. Chọọ ya n'isi ala gọọmenti, anyị nọ ya. Ga-agara obi mbọ, anyị nọ ya. Ga-agara abalọt, anyị nọ ya. Onye ibu abụọ, anyị nọ ya. Ma Chineke eze na anyị zuru ọha, ọha nshibia. anụla m ịkara ụlọ gị ebe ala abụghị ụlọ ozi mmiri ụlọ ozi na-abịa anya nọrụkwa ala Echefugala ezi bekee mgbe ịla ahịrị dị na nwunye ụlọ. Biko, mere ya n'ụlọ ga-eme. maara na otu na ndị ọbịa na-abịara ka anyị bụ ịhụ nna na Ugochi nwaanyị otu ndị orire na nwa agbọghọ ọbịa ha si dere aka mbụ ọ gaa bụrụ na nwatakịrị fụla na onye mmụrụ ọ ghọọdịla onye mmụrụ anyị leme agwa anya maka nne na mbịara ije ọ bụrụ na anyị ajụ ese jụta ka ọma abụrụ ezigbo mba enwere ụmụ agbọghọ na-eme n'ụbọchị nne na gboo anyị gara isi Ugochi nwa m na ozi ahụ ka ọ gakwara ebe agagharị ya gatara anyị ụka anyị ga-eji nwaanyị abịawa anyị bụ ike iwu Ugochi, nwaanyị ọma anawa ka anyị ga-ejikwa ajụjụ mkpọrọ ihe kama m gakwa n'elu na chi ụzọ ma gbara ọnọlawa aṅụrịla anyị achịkwa n'oge ochie otu o ji mata Obinna otu Obinna jiri agakọ tutu anyị amara anyị ga-enyezi ọsịsa ịnụ harawa ọgọ mmadụ ọ na-edula ụlọ ka ịkwụ ọgọ a na-edula anyị nkara ka ọ bụla anyị ka akwa na anyị azawa n'ọgọ ya lụọ dị nwa nhụ na mmebara ya enwebara atụmatụ m ahụ eno na mmemme ebara nsogbu adịghị anya ga ịgala ahịa ọ bụ n'ezi. Oke, ka ọ bụla emechara ebe ma jụ unu gịnị ga-akpọ ka? Aha, ụlọ gị gwa m ihe na-achọ ime bụ gịnị ga-akpọ ya? Gwara nwaanyị olu. Nwaanyị mara mma. Ọ dịghị otu eji kpọọ ọwọ ahara etọpịara ya ọnụ. Nga m ịnọ lekpọrọ ọwọ gboo. Ọ nọ na ya na. Benchi depụtara mbụ. Ahụla m Ugochi. Ele ya anya, ya eyikwana m ugo n'eziokwu. Masị m abịa jụọ ọrụ. Nke ahụ niile mara mma. O nwere ike ịma ka o buli ime ma ọ ga-abụ onye ọzọ metara gbuo ụfọdụ ya ga-abụ nwa m. N'ele sị m abịa kwuru, gwa m n'eziokwu Chineke. Ejiri ahịa akwụkwọ. Ejiri ahịa ọkụlụbi elu. Ejiri ahịa ichi jiji. Abụghị ndị agafe ewu efu ebeteji wezuo. Ọ bụ aka ntụtụ ka ọ bụ anya ihe. Ndị ekele ji ome ejiri agaghị asị ka ọma ka ọma. Ka ara m. Nna m agbalịala. Onye ajụjụ ejikwa na-efu ụzọ. Otu ị gara jụọ ajụjụ mma mma. N'ihi na enwere ike na ejụfụ ajụjụ ga-ịga ahụ ụzọ. Ọ bụrụ Ugochi kenwa di. Kemgbe m bịara Alada, m lụrụ di na ala Kena, mụchi ụmụ wee tochie. Nwa kemgbe ezigbo nwa. Na ebe ka anyị ebe na. Na gburugburu
ejighị arịa ọkọkọ ọrịa, ejighị ezu ohi, ejighị akpa agwa ọjọọ. Ọ bụ ezinụlọ a maara ka ọma n'obodo na eji amawa atụ ọma. Ọ bụrụ na nwata ghara ikpe Ugochi nkwere nwa di, nna m unu bịawacha akwa n'ihi na na-asị onye ngaji akpa ma ọ ga-aya kpamkpam. Unu gawa strek, unu abịarutela. Ị ga-imechakwadebe atụọ m ndewo n'ihi na kemgbe m nọdịsị ndị mmadụ ga-ebe ebe ogwe bụ ụka nwatakịrị nwaanyị o kperebeghị ịlụ di. Ọ ga-azụ ọkpụkpa n'ngiri ngiri maadị anụ ọsịla anụla m n'oji elu di maazị heo na ndị ka bịara ije dịka ala aka ụtara m ugo. Ọ bụ otu ọnụ nna m unu gawacha ọ bụ otu ọnụ ndewo ma gwakwa nwaanyị m atọkwa ya unu gawacha daa otu onye n'ime ụlọ gwa m ihe mere ya na gboo ihe ji akpọ ka emere from this table otu onye gwa m ihe na-eji eme ihe a kpọrọ gboo abụ Igbo orugbu nwanyị ahụla eji akpọ ya n'ala ngwa isoro ọ bụ gịnị Igbo orugbu nwanyị orugbu nwaanyị ọ bụla ezi unu kọrọ aka kọrọ nụ aka. That means I give you the hard Mabia. Okay, let us follow this thing. I did some things I get cut off with it. Okay, so I know the next thing to deliver for us now. Let's welcome them. Welcome them. Let's appreciate them, please. DJ. Thank you very much. Obi Bekee. Ụtụtụ m ọ dị ihe nwere ka asị mme ya anyị kele anyị ndị ụmụ ndị dọla ngara ibi na n'ụlọ agha mara ọgọ mmanya ọ bụ otu ọnụ mgbaasị onye ụlọ ọnụ dapụ ọgọ nwaanyị wee gwuo ọnụ ọchị zaa ya menụ ụlọ jụrụ ya ajụ ama ụlọ ọnụ batara ya ya bụrụ ya dede ịbara n'anya ehi a lahụ akara aka okwutu a na-eji eme ya akwara ekpọtara n'anyị agbọghọbịa ndụ anyị na-erilelele ebe nọ ndị gwa Ndọbịa unu abịala ya. Unu abịala ya. Ndewo. Ndewo. Asịla ụka akparapa n'isi ka e ga-ekwe ya. Ebe Ugochi nwa m nwaanyị na-ekwenyela
ịlụ nwa gị nwoke Obinna. Aga m ịkpọpụta ma ụlọ na omume ọ na-amarala enwere m nwaanyị aga m ịkatacha ya nkatụkwa ya akatọ dịka anyị na-adịla anyị ahụla na iji ama adabụwala dịka omenala ngwa si dị anyị ajụmachala nwaanyị ya sịrị Obinna ahụ na ọ bụ mgbe obi ya ndabara ọ bụ ka ya na-eda ma anyị gawa n'ihu nabata unu ma ọ bụrụ unu ga-ime na otu esi dị eme ya sị ma anyị nyowa gawa n'ihu ọ bụ otu ọnụ obi m akwadị n'oge ime mmụọ nwoke otu nwaanyị mgbe nye ya nwunye nwoke otu nwaanyị ọ bụ ihe na-ebi nwunye ebe ahazi nwa ndị ọgọ kpọpụtara ụmụ nwaanyị kpọpụtara ụmụ nwaanyị ugo bụ ugo m ugo bụ ugo m ahụla nke na mmadụ nke na mbụ kogode tụkata onye ime nọ tụkata onye ime nọ na ọka mara ọbakatara ya edibo asụgbu ya ndị hụ na nwaanyị ebere nsogbu cái làm cái chuyện cái bút kia kia không phải cười về đây đúng không cái gà cho nhau mà có tin là em chỉ thấy một cho một gì dạ chị và hai em để trong phụ thân olileanya gaa obe ụlọ m obe gaa chọọ Ugochi si ala m nsị ma ọ bịawa n'ọkọta n'ahịa anyị si akwa ya dịka anyị kwuru gawa obi bekee enweghị obi iri iche n'ugbo ihe zela ọdịche ya papa hewu mmadụ agwa ụlọ si papa mma adịghị ihe mbọrọ kwechiri ọ bụghị ya onye mgbe ọ bụ ndị achọrọ mgbe obi gasị m na ha iji ihe mgbụra dị ibu mmadụ masị ụlọ dị ile gasị pụta nya atị fọnọ na-ebuke dimkpa na-egwara nne ya na nwoke ahụ bịa lee gafeela lega m ị na-ehi afọ nwaanyị a chọrọ ịlụ kemgbe ị mụọrọ ha anya ahụbeghị ọbụlezi so anyị dị ihe dị iche this opportunity now ka onye anyị small music ka onye a chọrọ ịlụ nna ya akpọrọ ya ka o nwere ike fụta n'ọdọ ka anyị hụ the next thing a ga-ime in line ameju na ajụ ọnụ cheta DJ Hey, hey.
Before, unu ndị akụ ọnụ. Gosi anụ ọcha na unu gosichaa ya. Ya bịa ọtọ dịbe n'ụlọ ndị ka anyị ekewa. Ka mbụ anyị adịghị ekpata na aka ọdọ. Mgbakụlọ. Obi. Obi shiri. Ọjọ́ àdìkọ náà máa kẹ́. Àdìmọ́ mi lọ lọ́wọ́ wọn ma. Àjíǹsì ojú tó kọrọ. Papa. Gàwọ̀ ṣe. Papa haram. Ọjọ́ mi tẹ̀lé ní ìjọba haram ká. Papa haram ká. Obi ìgbéwá yọ̀ fọ́, afọ́sọ́rọ́ ìlú tó kọ̀. Ọwọ́ tí wọ́n mú Machile Gize na Machi. Ọbịa! Ọbịa! Ekwechiri m ekwechi. Oke, ndị anya ọnọdụ ịhụla ụmụ okorobịa agbarala bọọlụ bata. Bezo ndị omenala agbarala bọọlụ bata, and unu amaala ha pụtara, ọ bụ n'ezi. Agaghị ịtacha ụkwaji arụ n'ezi. Unu amaala tupu akwụsịwa ịgba bọọlụ na adịghị eji eme. So ka ndị ọga anyị anya ha gawa ime. Obi, gati. Oji eji mkpịsị aka isi achịla n'otu ugbu a. Obi, Esere nga na pepa, esere foto ndị nwụrụ. O buru ndị ndụ nke ga-atọ ya. Lano. Unu ebela mụ. Were ya gawa. Papa. Ụmụaka ebebe n'ihu. Papa, ndị nwaanyị agbaala plural ebe anyị. Agbaala plural. Ga-aga maka ọkọchị aga maka ka ọ bụ abụ. Agara ebe ọkọchị afọ ke afọ mkpọrọ n'onwe ofufula n'ilo. Aga m eme mara n'ụmụ ọbụla. Obi ndị ọdụ kwa nyere. Obere kumkumkum. Ya ga-eji sachi enyi obere kumkumkum. Na-eji mkpịsị ọkụkọ ka ga-egwe mkpịsị aka. Ele ngwa. Obi, gaga.
aka eruole ka nwa nwaanyị Ugoje ga-epụta n'ọgbọ. Aga m ịkpọli anya. Achọkwa m ịgwa ndị ọgọ anyị ịmara ọbụla ala ngwara anyị nọ. Ma anyị ejighị omenala ngwada alụ nwaanyị. Ada ke m gara skuulu gụọ mahadum. Abụghị onye a ga-elụ n'ijiji. Ada emeghechi uchu uchu. Achọrọ m ime otu a na-alụ nwa m nwaanyị. Ọhaneze ahụzuola alụrụ nwa enyi ọha. Mmụkwana ịpụla amaala. Igi ikwu okwu ụkwụrụ aka eshie gị ike. Nwa ọbụla a na-alụ nwa ga-egadu nha ahụ ege nwụ ma ege nwụọ ya. Sele eriela ke gị. Amaala eriela. Ụmụ oro eriela. Ụmụ ntorobịa erie. Ụmụ agbọghọbịa erie. Lee m ohere eji ahụla alụrụ nwaanyị. Ọ bụ nke na mkpa aga ịlụ adọbiriwe dijitalụ. Ọ bụghị ada anyị na anyị mere ezigbo ọkara anyị mere amụ dijitalụ. Ara ekele okere n'ụka ndị ọgọ. Wechi m agwa ya mbụ. Mma. Ekele gị ọma. Yawa, were oche. Ọwụọ nọdụ a, ọwụọ. Agbara ngala ka ibi iche n'okwu onye ụzọrọ n'ala. Abụọla ke. Sena anị na mbụ n'ọdede ndị ọgọ. Dekwana ụlọ nwa m nwaanyị, ọ bịa dị nne. Ọ bụ ezi nke na mbụ Ugochi ka ojii ka anyị chọbịa bụ ụbọchị. Ọ na-agba anụla enwe n'ọmụ ụmụ, ọnwa m ọtụtụ ụmụ nwaanyị. Sena anị na-abụ Ugomma, sena anị na-abụ Ugochi. Ọ kwaghị m sigbo niile bụ Ugu. Enyere m akpọla m Ugu ga-afọtanụ. Ọ bụ Ugo ka ọcha? Ọ bụghị Ugo ka nwanne. Ahụ nna m unu ahụla he na anyị nọbụ omenala ngwa. Ugochi nwa m nke na anị na m pụtara bụ unu amaala. Ọ ga-esi m aga ọ dị onye ebe ọdịda ọgọrọ isi ala mba ndị parliament ji abụ ayilo ndị ọbụla sịkwa bụ ịdị ayilo asị anọ ndị ọbụla nọ ba ọgọ mmadụ ya na-ebe onye ihe bịa mbi anya ịmara onye anyị nchọbịa ọ pụtara anyị ya bụ ike ka o ji abụ ọla kwanjikwana n'anya iji adịghị ha ọzọ ihe a bụ mmanya dị mfe na mfe ndị ya.
Ugochi nwa Obinna fere ama ya ọbụkwa n'onye Ọ bụ onye chọrọ ịlụ. onye chọrọ ịlụ ya abalị ama bụ abalị ahụla mmanya Obinna kpatara ị gakwara iji mmanya na akpọta nna ya ka anyị ṅụkọlata ya ọnụ na nkwekọrịta imeela nke ukwuu ọgọ bụ ọgọ imeela Bam, erum n'isi imi. Wasị mba ama akpọta gị. abịa kpọta mara nye m kwụkwọ aka agbọghọbịa dụrụ anyị ngawa ọgọle ọgọ mara mma ọgọ ị hụrụla iwu iri Chineke họpụtara mbụ emela onwe ihela araghị ahụla ahụ iji si nwoke ike ị gara ile emume ihe ndị ahụ abụọ bịa ndụ m ọ bụ otu esi na anyị ugwu n'ọnụ ịma na-eji ma otu ọ dị aṅụọla m kemgbe ịtọ pepepe Chineke tutu meme handover aga m ịgọzi nwa m nwaanyị bịara di ya anyị ekpere m na ikpere nwa m nwaanyị Ugochi na Obinna taa bụ ọlụlụ di Ugochi na Obinna ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ga-esoro ihe mberede agaghị zụtara okporo ụzọ ego ga na-erubere m isi n'ụbọchị nketa nle ejikọla aka mana nne Ugochi kemgbe m lụrụ ya rutekwara ụbọchị nketa anyị etebeghị okwu ihe etebekwa ọ ga-abịa n'ụzọ unu mana na-asị Chineke nna onye mere ka ụbọchị nketa dị ya dote unu na-eke dote unu n'orie dotekwa unu na nkwọ ana m egosi gara di gị ụbọchị taa dịrị unu na mma onye nwaanyị nke idu unu ọ ga-ediri unu mma n'ụtụtụ ọ ga-ediri unu mma n'anyasị ọ ga-ediri unu mma n'ehihie ihu na azụ unu bụ ngọzi ngọzi eke nkwọ orie afọ ọ ga-edechara unu na mma ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị okporo ụzọ unu ọ ga-ide erubere unu isi asị m onye nwaanyị gọzie unu n'aha Jizọs Ngwakulilo ya oge eji eme handover ọ bụ nwoke adị m inyefere nwa m nwaanyị n'aka ịkọrọ agwa gị sị nwata mmadụ hụrụ afọ nne ya adịkwaghị m inye nwa m nwaanyị tụrụ ga lụgbuo ya lụgbuo dịkwana inye tụrụ kpọrọ lawata agakwa m ihe ya ọdọ dịka m n'ime handover a ọ bụ ero m nnukwu bela ya ọdụ agara m eche achụ na-abịa mana ejefu ụlọ nwa m nwaanyị n'aka tụrụ lekwa ya jikọ na ya ọfụma alụkwa ya ọfụma chetakwa na ọgọ mmadụ bụ afọ nne ya ịnọnyebala ahụ Nkwa m kwere mbụla ịhụla na nwaghị nke na otu na ọnụ bịa nnukwu otu a mara njem so ọ bụ agbagada ụlama enweghị ike ime otu a ihe dị ile gburu mkparịkọta mara nwaanyị m ndaka Obinna mbụ wee ledughala gburu
If you be if you be is onye nge nwa amasị na ụlọ abanyere ụmụkaka isi ekupelala onye nge isi na onye nge iri onye nge dị ahụ ya dadere anya ndị ọkọkọ ọ bụ ịla mmemmana maka na-echi obere abụọ ka ọ dịkwana ụmụ anyị kekere aka dị ime achọrọ m ịnye nwaanyị mmiri achọrọ m ịnye ụnụ ama nnasị n'ebe okeritere ụwa bi ụnụ amara ka Obinna ama nna m na ikwere nkwụcha adị ndị na-eji abụ asị ya rioka Obinna ama m na ijike na ejike anyị agaghị eso nwaanyị riri oka ọchị irichawa niile ya richawa niile agba ujiri eji oloyo